ịgụ oge agba nke atọ. Nke ọ bụ ahịa ndị Igbo na-azụ Eke, Orie ma ọ bụ Oye, Afọ, Nkwọ. Na mgbe gboo, nwata ọbụla na-enwe afa ahịa mmatụ Oye ọ mụrụ ụbọchị Eke nwere ike zaa Nweke ma ọ bụ nwanyị Eke ma ọ bụ Okeke, Mgbeke. Onye ọ mụrụ ụbọchị Oye ma ọ bụ Orie nwere ike zaa Okoye, Nwoye, Nworie, nwanyị Orie ma ọ bụ nwanyị Oye. Onye ọ mụrụ ụbọchị Afọ nwere ike zaa Okafọ, Nwafọ, nwanyị Afọ, Mgbafọ. Onye ọ mụrụ ụbọchị Nkwọ nwere ike zaa Nwankwọ, nwanyị Nkwọ, Okonkwo wdg. Ụmụnne, ọbịbịa ndị Bekee gbanwere ọtụtụ ihe n'ala Igbo. N'eziokwu, ọtụtụ ihe ọma si n'aka ha bịa, mana ọtụtụ ihe ọma dị na be anyị adala mmiri. Taa bụ gboo. All right. Don't go anywhere, darling. Now, I have a question. Upon all the names, because one can only in the Igbo now like. Just one of them. No, no.